Ndewo nụ ndị be anyị daalụ nụ. Nwanne anyị nwaanyị bịa wee bela akwa bịa wee sị m biko m bịa gwara ya ụmụ ya okwu na ụmụ ya emebinerigokwu ewu na ọ maazị ihe ọ ga-eme ụmụ ya, si na ụmụ ya bụ ụtụtụ fanara ekene mmadụ otego o ji akụzili fanyara ekene ya ụtụtụ ọma maọbụ good morning fa na-ene ya anya. Ọ sịkwazịa na falichekwa nri anaghị ekene mmadụ. Ịma na nri juru n'obodo oyibo abịa ụmụaka liche nri fa commonize anya fa anaghị ekene mmadụ n'elu abịa na-ene gị n'isi. Ka you imagine n'obodo oyibo na ọ bụ ndị nkụzi na-ekene ụmụ akwụkwọ afọ ụmụ akwụkwọ ekene enye. Ọ bụ ihe a na-akụziri ụmụ anyị, mana ị ga-efi ajụ n'ume wee kụzieli ụmụ gị o kwere igba anya punishment nke bụ mụnwa bịa kụzieli ụmụ gị ihe bịa be gị. Mba, a sịla ụmụlụ zụọ, ọ bụ gị nwa ga-azụ. O wee sị ụmụ ya na-agbụ ya ose n'anya. Ụfọdụ ọ sị na o weta bank pass ya debe fa iwelie pụọ jee na-ego ihe ebe niile golichie go nnukwute ego ihe wọtụcha 1,000 pounds fa ewenetele ya bịa debie o megezie ịntanet banking ya ọfụ na-egoche gị ihe. Ọkwụ ụmụaka dị 16 na-eme ụdị ya. Iwee sị na azụ fa azụ. A sịla ọmụlụ zụọ sọsọ alụ ka mma akpali gị ije mebe maka asịrị gịnị ọmụlụ zụọ. Ihe ị ga-eme bụ chọọ kii tinye n'ihe gị niile ebe ịma na ịmụrụ ndị ori ọkwa ndị ori ka ịmụ jos were kii tinye na ebe niile gị na rumu gị. Rumu obodo oyibo anaghị enwe kii, ije weta kii tinye na ya maọbụ igote akpati igwe. O nwere akpati igwe mee nye ọda online igote itinye kii suchie nye na ya. Ọsịkwa ụlọ o nwere akpati osi nọọ leda o tinye kii si ife akụka nke ahụ. Gote nke igwe gote kii kara aka wee suchie nye. Onye mee na igba anya punishment kara aka ịdị serious maka ya. Ọ bụrụ ikwuche ihe ime imeri efe wee gị for granted. Ị ga-eme ihe ikwu. Ị ga-agba onye ahụ ọ bụ gị nwa mụrụ ya. Ọkọrọ anaghị akali onye kụrụ ya. Itetunete ọkọrọ gị wee kala ọkọrọ gị. Nke bankị gị abụ nke ndị consign. Ihe njide consign na ya bụ na ọ bụ ego fabido kịta azụgbo ori ego fa ga-emelide jee ori na bankị ma fato. So gbado anya ebe ego dị ikwesịrị ka fa na-eme metụọ ego gị aka fa ji ịchụta nke fa. Ndụdụ 16 na-alụbago obere ọrụ. So ihe ị ga-eme maka nke ego ahụ bụ ị nwere online banking ọkwụ ya. Ị nwere manage ya card. O nwere ebe a si manage ya card ifreeze enyi. Ọ bụ na ị mara eme ije na bankị ga-akụziri gị. Ndị bankị na-akụzi ifreeze enyi manage your account. Ị na-browse ifia ifreeze enyi onye tụtagodi bankị gị bank card gị ọ yara akụnwe. Ịma na ifreeze gị onye tụtụ ya owelie na-akụ na-ego ihe ma ụmụ gị ahụ onwere kafa welie go anything maka ọ dị na fonu gị, ọ dị attached to the phone gị. So nke ahụ abụrụ akụkọ jee chọọ ọnya nke ahụ problem solved. Ọ nke a nara ekene mmadụ fabia na ala Igbo wee na-ene mmadụ n'isi onwekwa onye ga-like fa. Ekene bụ ihe na-enye obi ụtọ. Onye ikenere ochie na ịtụli ya ilu. So ị ga-ejisi ike wee kọwabalụfa nke ahụ maka onwe mgbe anyị si bịa Igbo klas ka a na-akụziri ụmụaka ndị nne na nna Igbo fa bịara. So emelide ike bụ ndị nkụzi kịtazi onye ọbụla na-alachatazi ọkwa kịta unu abịago na-akọsasị m bịa gwa ụmụ n'okwu. So onye nwere ntị ya mụta ị ga-eme everything. Ya na-adị na-eje ọrụ rapụ ụmụ gị n'ụlọ. Ị ga-emebunete ọrụ fatocha ọfụma ijebekwa ọrụ ịghọtago. Ọ ihe ị ga-eme. Ndewo ka emesịa.